Igbo is presenting the color nod to Umunri and Igbo Chijoke. Ka ndị Umunri nachara nne anyị wee chọọ ọjị. Ka anyị na-eche abụ ọjị, o nwere ebe anyị na-asị na anara agbaba ọjị ọtọ. Anyị wee na-ama ọjị akwa. Anyị wee na-ama na ọjị akwa o. Umunri kwenu! Yeah. Umunri kwenu! Yeah. Umunri kwezuono! Anyị anatagwa ọjị unu wetara anyị. Anyị sị ka Igwe Nnọbịa kwuo ka o budu ya maka ọjị ewetara. Umunri natano. Umunri natano. Umunri kweno. Yeno. Mono. Zono. Umunri azun. Igwe. Igwe. Ebe ọ bụ na anyị anatagwa ọjị unu ka o nwere ka ọjị si eje ije o. Ọjị ya eje ije etu o si eje na unu ọ ejekwe na South Africa jee nye na Cape Town. Ọ bụ ọjị. A wee sị na unu mmalụ ka unu si wee nọ na ọjị ya agbawecha eluche unu niile. Ọlụchie unu niile. Eze nri atụọ nzu, ọtụsịa nzu, Igwe Ọsọfịa awa ọjị, anyị wee bido mmemme. Ahụ nne na-ebidoro ewepụtara ọjị n'ụwa mgbe anyị achọpụ ozi iwepụta ya maka na ọjị ka eji ekpe ekpele ewee malite ibe anyị na-eme. Bata ọ dịcha mma, ọ dịcha mma. O nwere ndị ga-asị na tata ha ugbuo. Ihe bido tata na o bidogwo n'oge. A wee na-ekwuo na onye isi ga-ebute bulu ọjị a. Ọ bụrụ na Ọsọfịa ewepụta ọjị, ebulu ọjị nwa. Ọsọfịa ewepụ ọjị. Ma ụwa ahụ daadị ya ewepụ nke m. Igwe wepụghị aka ọjị. Ndị isi ka ibulu ọjị a male ka esi achị ọjị ruo mmadụ niile ndị na-achị n'aka. Anụkọ niile unu dị n'Umunri ọjị ga-eluchebe onye isi ọjị. Ndị nọ na high table ọjị ga-eluchebe ndị n'aka. Anyị wee malite. Ewe ntụwa nzu. Tuo. Ọ udo ka anyị wetara unu o. Anyị na-ayọ Chukwu nwe kele ụwa. Udo anyị wetara unu. Anyị wetara unu ọmụmụ o. Anyị na-ayọ Chukwu. Anyị wetara unu arụ isi ike. Wetara unu ife akọ na ife enwe. Anyị na-agwakwa unu na akụ eluru unu. Awo kwa nena akọ. Awe na-ekwu na akụ unu ya kpata ya elu unu. Sebụrụ ụwa n'ụlọ ọnụ anyị. Igbo na-akwụ ahịa n'anụ ka anyị na-azọ. Anyị si eketuwa nso. Ise. Anyị si oyi etuwa nso. Anyị si ahụ tuwa nso. Wee na-ayọ nkwọ ka ọ tụọ nso. Ahịa n'anụ ọnụnwa ka Igbo na-azụ. Ife anụ n'unwuru nọrọ.
abaghị okeke abaghị okoye abaghị ọkahụ abaghị ọkọnkwọ Igwe. wee na-ayọ ndị ọchịchị na-achị na-ayọ eroplenu butere unu na ọ ebuchighakwa unu n'azụ n'udo wee na-agwa unu na obodo anyị si n'udo dị udo dị ụlọ anyị anyị na-eme ihe Chukwu kwu ka anyị na-eme karịa ma na anyị na-ayọ soro na-ayọ ndị ndọrọ ndọrọ ọchịchị obodo ahụ na-ekposa obodo balute unu ebe a jụọnụ ha kedu ibe unu mere n'obodo unu ka akọrọ unu ọ na-abụ isi ọha abịa na South Africa eweta APC anwa na-agwọ ndị mmadụ o weta ya na be anyị onye anyị nsogbu isi wa agha jee n'ụlọ ka agwọ ọgụ n'ọdụ mma ego anwa iji wee bịa ebe a wetara iwe lụọla anyị ụlọ ọgwụ unu nwa nọ ana chetakwanụ o nwekwara ndị enwere obu na be nna ya bịa n'ebe a na-aza nnekwu afa na-eme ife ego imeriri ife ego mechie iluru na be nna ya oluo okwe wee na-ayọ unu ife niile anyị na-eme etinye arụ isi ike tinye ife akụakụ na ife enwe mma anyị aghara awa ịkpa maka na asabasisi amụntada nwa ya awa ịkpa bụ onye na-eke ohu ogori yara agba agụ na-asa mmiri na-asa na eroplen bịa ebe dekowe ohu ogori dekowe ịkpa n'ife anyị ji wee bịa ka anyị soro unu kwado unu ka anyị rie ji ọfụ maka na erie ji ọfụ ịmụtagwa ife anyị na ịkọwakwa nke iyi eri n'arọ ọzọ na-abịa udo dụrụ unu New Yam, presentation of the New Yam. The presentation of the New Yam. Yam is to Umunri. And this particular yam has been roasted. This particular yam has been roasted. You can roast it, you can fry it, you can cook it. You can prepare yam in different forms. Presentation of New Yam to Umunri. There's Igbo n'ọfịa, Igbo ọsọ ọfịa, Igbo Chidioke. Hello. Sorry, follow. Hello. Igwe anyị elugo n'isi afọ wee kwa ya bụ okpu wee waji. So na anyị na-ebutele ndị eze anyị ji ka ọwala anyị nọ ebe a ji aka wee bịa ebe a tata. Kene m unu. Umunri kwenu. Ya. Umunri kwenu. Ya. Igbo kwenu. Igbo kwenu. Igwe. Anyị si ka anyị mee omenala na Chukwu kwuru ekwu si ọnwa dụ arọ ọnọdụ ọnwa na-asa si wetara ihe ọbụla igwutere n'ubi maka ife unu na-eme ife a ọ ife anyị na-akpọ ife ji ọkụ ọ ife ji ọkụ Chukwu ka anyị na-eme ife a wee na-ayọ Chukwu kere ụwa Chukwu okike anyị afọ ọjị anyị afọ ọnụ ji ndị be anyị nọ na South Africa afọ ji anyị eli ji elite ndụ anyị elite ife akwa ka ife enwe anyị si anyị kọkwa ji onye ọ elulu anyị meela anyị etu anyị si eme anyị esuri eli onye ọ naghị eli ji na nwere ife ya eme ya ọ yara agbado ya o ndị niile bịara ebe a Chukwu okike nata na ọkpa unu ya eji wee na ya aka nke unu ji bịa anyị wee sị na anyị ya awa ji etu anyị si awa ji anyị ajikọgbo Chukwu ji ọhụrụ na be anyị na ji nụ ma akpachara ya ba mma anyị akpachacha na ji ma mịrị unyi anyị akwakwa ji anyị akwakwa aka unyi
Wee na-asị na anyị awa ji ka anyị si awa o. Anyị a na-awụ ya kwa arọ. Na-awụ ya mgbe o ji wee loo. Ebe ahụ na iwu n'onye Igbo, ebe ahụ na ya na-awa ji. Anyị a na-eri ji ka o si wee gaa. Chukwu okike na laa ikpele anyị o. Na enyi ya o. Anyị awagwo ji. Ezenri has now. Biko igwe awa na n'uji biko no. Ife ọ pụtara bụ ebe onye ọbụla nọ ji na-erisi ji. Please put your hands together for Ezenri. He has caught the new yam. Si kụọ ọnụ aka n'igwe wara ji kụọ ọnụ ụlọ aka biko no. He has caught the new yam. Now we can eat it. The new yam is ready. Nwa Amarukwuo na-akwa eze. Obinna, Obi nwa Amarukwuo, nwanne gentle prọfesọ. Ndị be Amarukwuo bụ nwanne m. Anyị na-eme nwanne ọ na-adaba. Nọọnụ. Ana m abịa. I'll come back to you. Biko, ji ka awara kịta. Ebubutezie ji. Onye ọbụla. Now that the new yam has been caught, we are going to share it amongst ourselves. Everyone is going to get a piece of the new yam. Igbo kwenu! Igbo kwenu! Igbo kwezuonu! Anyị bịa ka anyị gbaa osialị na unu wepụtara mmadụ, unu niile ndị Umunri wepụtara mmadụ ga na-anọchitu anya unu. Anyị ma na ọdụ ọnụkọ ise kama ọnụkọ na-anọ ka wepụtara mmadụ. N'afọ onye a unu wepụtara, ọ ga na-azara unu isi Igbo. Nke a bụ nke ndị ọcha na-akpọ collegiate. Adịghị nọ wee na-aza isi Igbo kama na ofu onye na-ewepụtara. Ọdụ ka Nnewi dị ọnụkọ na-anọ kata ofu onye otolo na-ejeri ife niile a na-eje Nnewi niile. Wee na-asị na ọ nọdụ ele nwa anyị nwe Ezenri na Ọsụọbịa wee na-agba osialị tata. Anyị anọrọ mgbe ewepụtara unu na anyị bịa wee na-agba osialị na anyị fụkwara mgbe ewepụtara unu wee na-asị na anyị na-akwado unu wepụtara wee na-ekwu ya na ọ ya achịchịka nka ya kwere m ihe anyị anaghị eme ọhụrụ. Anyị na-atụtụkwa na-atụtụ nri amagbu bata onye magburu ịda ịtụtụrụ inwe balanchi ka ọkwa ya mbọ wee na-azọ Chukwu ka onye ga-ume ka ị na-enedo anya n'ife Umunri na-eme na ọwụ Umunri na-ebu ụzọ ndị ọzọ a na-eso etu o si wee dị. Anyị wee na-atụ anya n'ofu mbọsị kịta asị na Igbo niile ejikọgwa ọnụ na South Africa. Igbo niile ejikọ ọnụ. Anyị abịakwa ichiri eze ndị Igbo maka na ya nara echi nke ahụ. N'ife anyị bịara ịkwado ife a na-echi ife ndị Umunri wepụtara. Ele ka ihe ebulu ozi ọma Umunri wee na-akụziri Igbo maka na ele aka ọdụ mbụ. Umunri na-akụziri Igbo na anara egbu ejima. Onye fụrụ eze enu anara atụfu ya. Nwaka anyị duru ya bụ anyị aka nri. Ife Nri na-eme Igbo niile. Wee na-asị na ihe na-eme na-aga n'iru. Na ihe na-eme na-aga n'iru. Ihe na-eme na-aga n'iru. Anyị nwekwara na ebe okwu onye kwụ so ya ọrụ odudu na nwata ya nwaanyị. Ma onye nọrọ ụmụnne gị nọrọ nso odudu taa otigbolu odudu. A na-awụ kọkọwa anụmanụ jee n'osisi ka onye. Ụkọkọwa dị eme. Ọrụ ụmụnne gị ndị anyị ya emechezie were aka gị
dukọta n'afọ ahụ ndị oji osiri ndị unu nwere ike kpọọ anyị ichie nwere ike kpọọ ibe niile ọ na-aka gị ka ọ dọrọ mgbe ị nọchara ị mara wee yere nwayọọ wepụta ndị gị na afa na-eme ife anyị na-achọ ka udo dị n'Umunri, ka udo dị n'ala Igbo, udo dị n'Igbo niile ya Igbo niile. Chukwu okike na-ele anya a na-atụ nzu ọ ya adịla anyị mma dị ya wepụta aka ya ọ ya adịla gị mma mbọsị eke o ọ ya adịla gị mma mbọsị oye o ọ ya adịla gị mma mbọsị afọ ọ ya adịla gị mma mbọsị nkwọ edu ka nka asịakwa m na ihe anọ forever n'ihi anọ mgbe Chukwu kwuru ijewe Umunri ekene m ụlọ Umunri ṅụọnụ Igwe zụọnụ Igwe chanụ Igwe Igbo bụ Igbo ekene m ụlọ Igwe ṅụọnụ ṅụọnụ anyị nwawa igwe nwee ndị anyị na-ege ntị nwee ndị na-anụrụ anyị ibe na ewepụta Pita wee si anọ ya bụ isi Igbo a sị ka esobe ka esi azọ ma ọ ka agaba ọghara ahụ etu unu si mie amaka ana m chọrọ etu esi wee mie ka esi etu a wee merie wee na-aga onye ụmụ mma ya chinwe unu